This our brothers nọ na buy today na-ebugharị egbe sị gị na fa na-eprotect anyị Igbo ga-abata na compound mmadụ bụrụ somebody ukpo ya ime ọfịa in the name of na onye a bụ Sabo, bụrụ nwanne gị maọbụ ọnkụrụ gị maọbụ papa gị bukpo ya ime ọfịa in the name of gịnị na ọ bụ Sabo. Onye afọ a na-agba onwe ya agba, onye afọ a na-anyụ n'ọnụ na-anyụ ma n'ike. Some of them na-anata dị iche, some of them ada anata dị iche. Kedu ife mere fa? Let me tell you something. The last thing m ga-eme bụ m nwee support criminality, i support abomination, i support arụ, i support ife ọjọọ. Ihe a bụ the last thing m ga-eme na the social media. Jesụkwa gị na-akọ, ị nwere ike kọrọ gbago bịa na kọmentị kpọọ Sabo, kpọọ agent of zoo, kpọọ Fulani blood, that is your business. Mana mma hapụta ebe a kwa gị ya ka o si edele gị nke akụ ifuru eziokwu afọ ma hapụta ebe a na-etebụlụrụ gị na ụmụnne anyị anụnwa a na-ata gị na fa bụ Sabo. Kedu evidence then ata gị a Sabo apa ya then ị nọ na comment section na-epraise ndị na-eme impunity. Anọkata elebelu one chief ọ bụ one king nọ na sabotage Biafran struggle. Where is the evidence? Where is the evidence? Ị nọrọ n'obodo oyibo wee na-asọpọtụ criminality a na-aga na anaba anyị in the name of na a na-achọ freedom, in the name of na a na-achọ Biafra. Ị nwere ọzọkwa conscience o, ị nwere ọzọ conscience. Anyị hapụzi ọgwụ anyị suppose ịnụ na-anụgbusosi onwe anyị ọgwụ na-egbusisi onwe anyị and n'anya gị i believe no na a na-achọ Biafra ma ọ bụrụ anyị na-achọ nwere onwe. Ushika anyị nwere onwe ọ bụrụ ma ụdị a ka esi achọ nwere onwe ahụ bụ ọkụ. Let me tell you, I will never be involved in anything of ịkpa anyị onye Igbo. Ị na-aka akụkọ na ọ bụ Sabo. Kedu evidence uche bụrụ Sabo? Kedu ihe bụ crime ya? Apụtara m ebe a last time na-agwa gị kedu ife bụ crime ndị awa local vigilante. Okay, these people don't believe na fa na-achọrọ freedom kanọkwa every day nọ nso nkwa na-ebe that ndị Fulani esmere na attack some villages. Mana fa nọ they na-apụta na social media na-ebuniri gị egbe enu. Men on ground, which men on ground? Ị chọbela igwe onwe gị eziokwu na things is getting out of hand. Like ife akịta ndị a na-ezuzu ọ bụ no innocent civilians ka ndị amị Nigeria na-avoid. Ị na-agba m kịta ndị a na-ebugharị egbe na powerful as Nigerian soldier see that na ndị a ga-anwụ. Ị na-agba m na ndị a ga ihe ị na-afụ kịta na ga stand the pressure Nigerian soldier. Kedu ife fa nwere? Kedu evidence ndị a na-akpa anyị na-asịta bụ Sabo? Somebody ya bataba unu. Ị na-agba m na onye afọ akpọrọ papịa anatara n'obi dị ya mma. Ị na-akpọgba m na onye ahụ akpọrọ ọnkụrụ ya bukpo onye ime ọfịa mana ọ natara. Ị na-agba m na ọ dị happy. Don't worry. Akwa ife a na-eme. Some of you nwa believe na onye na-erute gị. Don't worry yourself. Onwekwa ụwa dị o. Onweka nation dị. That is why I love nation so much. Because it must correct in one way or the other. Mana kwa ife ndị a niile dị involve na akwafusi ọbala ndị Igbo. Bet me. Time fa ilobego nso. You know this sounds like ị ga-ebe the end result. Ọ bụrụ etu a ka echi asọ freedom. Ọnwụ ihe nchọ ịgwa gị jee jụọ onye Igbo ọbụla so wee nụ ọgụ Biafra, okenye ọbụla after the war, kedu ife ndị Igbo conclude na ya anụzi ọgụ ọzọ. Even Maazị Nnamdi Kanu knows ife a na-agwa gị. Onye ma dị involve
na Biafran war bụ onye Igbo bụ okenye, gịnị a na-abụkwa nkata na anyị aghara anụzi ọgụ ọzọ. Ife ọbụla anyị chọrọ na Naịjirịa bụ ije ọkpa na okwu ọnụ na other things. Mana kwa ifuru igbo egbe, ndị Igbo kwuru na anyị na-agbazi egbe again, and gị nwa na-ege m ntị ibelieve na Naịjirịa na anyị anwe war again na Naịjirịa, it means that you are deceiving yourself. Nnamdi Kanu knows that na enwere ike ịnụzi ọgụ again na Naịjirịa. That is why oge afọ unu na afọ ọsụ ya for kedu afọ ya bụ ka agbaba egbe ọsị no, because he knows na ya yara anụzi ọgụ ọzọ. Ọ bụrụ na ị na-akọ akụkọ na aya anụ ọgụ, nwere ọgụ aya anụ. Ihe ọbụla ndị Igbo chọrọ na Naịjirịa today bụ ije ọkpa na anyị nwa ịdị determine, and ndị politicians si anyị ife anyị nufuru unu na-eme don't worry yourself. Mbọsị oge esenite by that na ndị Nigerian succeed go inweta the permission na nekwe unu create na ndị amị. Amara m amị n'one unu iji were eme ife apa n'ime ọfịa ebe anyị nọ ka ị ga-eji wee stand Nigerian soldier. Mmadụ ga-abata buru ọnkụrụ mmadụ bukpo onye ime ọfịa lebelụọ ya sabo. I will never be involved in this kind of thing. I will never support that type of evil. You know what I mean?